ya abịago na obi eziokwu ndị Igbo ka anyị hụ ịma ihe abụọ ga-eji anyị ga-ahụ Nna TUU nwoke mmadụ onye na-ememe ihe Igbo ọfụma ya abụọ ga-eji ya ka ji were mba ji na-abụ werekwe nkwụ ọcha mụ na nwanne m nwoke ezigbo ọkwa aka m onye nwe mmadụ ka anyị na-ebi Eva Kings. You for put them for okay, go ahead. All right, that one goes up. Onye ọma, eme, ụtụtụ ọma, onye nke m o degwele, elenia, ịmụta m, ayi, onye ezekwana. All right. Adị m akọkwa go n'ose akọ nọ mgbada ka m bụ ana. Nna TUU. Nna TUU. Nna TUU. Oh, abịakwala m n'obi eziokwu ọzọ. Ihe ahụ nke ugboro abụọ m. Nna TUU. Udo. Onye nna ekenekwa m ekene m onye nke m chai enye awụ ọkwa aka m onye mụ na ya so na-aga njem enye awụ Eva Kings onye nwe mmadụ ka anyị na-ebi ọnya na-ahụ maka Igbo Ezue TV. Nna TUU onye nna cha papa bilere m mbụ elu biko ịma ihe awụ oge ji and ịwụ ezigbote nnukwu mmadụ n'ala Igbo na-emekwa n'ihe Igbo ahụrụ anya ya ka ji sị anyị ga-abịa n'obi eziokwu gbara aka ji gbara aka nkwụ ọcha ya ka ji bịawa ebe anyị si na-abata ihe a na-awụ ịgba nke n'ohi ọnwụ local government area nke Edo steeti ebe a gakwara ka anyị jikọkwa ka anyị gwa ụmụ Igbo ihe a gara ebe ahụ eriri ji ndị ịgba nke ebe ọ na ndị ịgba nke nọ na Edo steeti n'ohi ọnwụ local government na-eri ji na-akpọ ya ịwa ji ihe a na-akpọ ya ịwa ji ka ezi ihe ji dị iche na ha na ndị Ihiala ndị Ọka ndị Nnewi na ndị Ọnịcha na ndị Imo ndị ọzọ ma ndị Ikwere rigwere ji yesterday ndị Akpọ so ya ka anyị ji sị Igbo ga-abịakọta ọnụ Igbo ga na-eme ji anyị abịala ịma na ọnụ na-ekwu ekwu nwere ike ọ dị mana ntị na-ege ege ọ na-aghọtakwa atụrụ ji aba nakata ajụọ ntị ọ dịkwọrị asị na ntị dị akọwasigo ka Igbo si wee bido. Igbo bụ obodo gbasara ụwa niile. Igbo gbasara ebe niile kama n'ihi ma na ọ na-abụ ihe a na-akpọ ajọ mmụọ ma ka m ga-esi akpọ mmụọ ka akpọ ya mmụọ o mesịrịkwe iruo n'eluigwe mgbe Chukwu bịara chụọ angel n'eluigwe ya na ya na-arụbu ọrụ bụ ekwensu ka a na-akpọzi ya maka ihe omume ya Lucifer omume ya ka eji akpọta ekwensu. Mgbe a rapụrụ Lucifer ka Lucifer gbarata n'ụwa Lucifer tụrụ down ịghọtago mana mgbe ha na-agbarata ọhọzi so ya duto na nyewa bụ Lucifer nwekwara ndị ya na ya na-arụ ọrụ n'obi Chukwu a mana mgbe ọ na-agba achụziri ya ịmana akpụrụ onye nwe ọrụ ịma na ọrụ agwụ mgbe na-abịara chụọ onye nwe ọrụ ndị na-arụrị ọrụ ha nche niile a na-agbaratazi n'ụwa o wee na-abụ nke danye n'okporo ụzọ akpọọ ya mmụọ nke okporo ụzọ ndị ụka asị ya Holy Ghost fire mana ọ na mmụọ nke a dara n'okporo ụzọ ndị nke daa na ukwu osisi akpọ ha mmụọ niile nọ na ukwu mango ma mmụọ nọ n'ukwu ube ebe ọ bụ maka na ka ha na-ada ha na-agbarata ọ nwere ebe nke ọbụla ha dara ofu ebe nke adanyeba ha degide ndị darị na mmiri ga-akpọkwa mmụọ mmiri ọkwa ịghọtara ya na ha ndị nke dara si n'ebe dị iche iche bịa aba ị na-anụ ya bụ ihe ji wee were ihe ama atụ bụ na ọka iwe ndị mmadụ wee malụ Igbo bụ mkpa gbasara ụwa niile ya kpatara na iruo na imirikiti obodo so na ha bụrụ ndị Igbo ha na-azụ Eke ha na-azụ Orie ha na-azụ Afọ ha na-azụ Nkwọ edebe ịza aba onye ọbụla bara afa wee baa afọ ya sitere na Chukwuemeka Chukwuebuka Chukwudị
Chidi mma, Chidi ogo, Chidi ebere, chi anyị na-ekwu maka chi. Igbo na-ekwu maka chi. Ọdụrụ mba ndị ọzọ na-ekwu maka chi. Belụsọ anyị. Mana ịmago na-abụzi ndị bezie danye ebe ha danyelụ ka o siri dịrị ha na okirikiri ebe a ha danyelụ na-emebe ha luo ha na-ekwuzi ihe na-eme ebe a. Ọ dị ka nwaanyị jere ije di. Nwaanyị ihe araba anyị ala na be anyị na-asụ ihe araba anyị. Ọ dị ka ntụ ya ndị be anyị na-eri ji taa. Ihe ijara anọ bụ uresikwa anyị eje aka ole ka a ji eje tara anyị nwa bụ ụmụ okorobịa na eje iti mmanwụ aka ole ka a ji eje iti mmanwụ. Nwaanyị ọbụla alụ n'ihe ala irukwa ọ na-asụkwa ihe ala maka na onye ihe ala lụọ ya n'ihe ala. Then ịlụta nwaanyị Abakaliki n'ihe ala o bie n'ihe ala 20 years ọ sụwakwa ihe ala unu ejebekwala ihe afọ ekwa m unu o debekwana langweji bebe mgbe ọ nazie na be ha asụsụ be ha ga-abụ ya a na-asụ ya ọ ga na-aghọta ọ ga na-asụkwa maka na ọ bụrụ nwata wee pụọ mana o nwere ka ọ ga-esi na-asụ ya ọ ga na-asụ ihe ala karịa ebe a. Ịma ya ji wee weta okwu a na nchịkọta bifo na-asụ unu nnọọ bụ na ebe ijere bụ ịgba nke ifuru ịkpọrọ ya ịgba nke. Asụsụ ọbụla nwere u-ọ-ị anyị nwe u-ọ-ị-sh-de bụ anyị nwe ya kpatara imirikiti mba ndị niile juru Igbo chọọ Chukwu maka oge esi wee mee mana ana m asị na Chukwu ya gozi gị dịka ị na-eje echetelu ụfa ndị ha bụ ka ọ ghara ịbụ onye mere anyị bụ ndị ọcha bụ ihe anyị ya ndị ọcha mere anyị ihe oyibo na-akpọ divide and rule ya ekewa unu ka e wee chibe unu eregwa gị na onye a bụ onye edo na onye a bụ onye nka na onye a bụ onye nka. Ihe ahụ na-achọkwa ịbata Igbo ka m kwukwe ya kịta na-eme ka ị bịadịrị. Ihe a na-achọkwa ịbatakwa na ala Igbo now. Ihe ahụ adịgokwa na ala Igbo now. Onye zuo ori onye Abakaliki onye nka anyị ebidogo ịkpakwa oke n'ime onwe anyị ugbu a. Kama anyị akọndemụ ori o zuru ewere ekwuwe okwu obodo. Nna TUU ka m were ohere a wee gwa gị onye mbụ mụ bụ onye nwe mmadụ ka anyị na-ebi. Abụ m nwa afọ akụmazụ ụmụ ọcha. Esi m na Isube ogbe Isube wee pụta esi m na ogbe esi m ogbe Isube wee pụta na Delta steeti nke a na-akpọ abụ m onye Ịka na-anụ nwaanyị na Amansi Ọka Kenneth Okenkwọ igwe nke Kenneth enwere bife igwe ọkwa ọgọ nwoke. Ihe nji wee wele olu na-ekwu na mgbe m pụtara wee jewe ije ịfụ na Igbo niile dị n'otu anọ m be anyị be nna m na-aza akụ maazị ụmụ ọcha. Somebody say na isi Bini wee bịa wee jụọ onye anwa kedu afọ anyị na-azafụ bifo azị ndị Bini bifo be anyị azawa akụ maazị ụmụ ọcha o nwere ihe okwu. Kedu asụsụ anyị na-asụ bifo anyị wee chenje sụwa nke a o nwere ike ịkọwa. Nwesị ya na ihe dị n'ife bụ onye pụta ọkọ ka o si malụ but nke bụ eziokwu na ihe a kpuchiri eziokwu eji efere bezin wee kpuchiri nne zọdọ ya ọkpa na anyị nwa bụ ụmụ ọgbara ọfụ a ka ọ na-enye nsogbu. Ọ ya ka Chineke ma ancestors ezi dakwasị onye dịka mmụọ si mbido tiwe mkpu n'oge ịgwa ndị mmadụ na ihe niile ha na-akọ abụrụ ezi. Nke bụ eziokwu na n'oge na-adịghị anya njem anyị jee na Igba Akị gosi Igba Akị anwa ka ndị ọtụtụ pere azụ na ihe Igba Akị imere ndị Bini ji wee Igba Akị n'Igbo ekwere ha ọchịchị Igbo achị Igbo achị Igbo slave n'Igbo ekwere ha ọchịchị. Ọya wa afọ ahụ bara ndị anwa gịnị Igba Akị. I meet one of their paramount chief anyị kpara nnukwu nkata ihe eme n'obodo a from Friday pụta taa ịbata wee ebe a bụrụ obere ya. But nke bụ eziokwu na afụfụ Igbo na-ata kịta na mba Nigeria with this issue of divide and rule. Ọ bụ na Igbo niile na-amaghị na ebe isi wee pụta ife onwe gị na Benue ife onwe gị na Kogi ife onwe gị na Delta Anambra Imo Bayelsa Ebonyi na anyị niile enwe common goal rapụgodu political division maka steeti maka onwe onye bụ onye Anambra nke o ji wee onye nwe onye Delta o nwere onye bụ onye Imo nke o ji bụ onye nwe onye Abia o nwere onye bụ onye Abia nke o ji bụ onye onye Rivers steeti. Anyị na-enwe ebe isi ọkwa isi na iwe onye ihe ala apụta n'ihe ala izada na ịbụ onye Azia ọ na iwe onye ụmụ egorom n'ihe ala ọ na ịbụ onye ụzọ akwa na ụmụ ya onye ọkọ ya ọnwụ na obodo a ka isi ajụọ gị onye ka ịbụ si na ịbụ onye Anambra ịbụ nwa afọ ụzọ mụnwa bụrụ onye Delta ihe mbụ nwa afọ akụmazị
ụmụ ọcha onye mụrụ ụmụ oke osisi a na-akpọ Philip ka anyị na-ebi ana ihe nna chekọwara Igbo na onye Igbo pụtasị ihe onye isi na iwe onye Ebonyi you are missing it. Ebonyi onwe obodo esi wee zuoro gị idehi onwe ebe a si wee kere gị ekike nwoke gị pụtara ụwa baa gị afa na after 8 days a mụrụ gị esuru gị idehi iji bụrụ nwoke. Kedu obodo emere ya onye obodo a ka isi maka onwe aja azọdara ọkpa wee mee ya. Nna TUU ndewo onye bere obi taa ndewo Nna TUU biko anyị ahụ ọjị ya nye anyị ọkwa ọjị ise ya bụ ọjị ya bụ mmanya ya bụ ji anyị ji wee jerute nke bụ eziokwu na obi dị m saa nwere m nwa itinyere ọkpa ebe a taa na o tegokwa nlewe anya ịbịa ebe a ana m atụ anya na ihe akpọ m na fon eju ịkpọ m ana m atụ anya na wonde ihe atịka onye bụ nwatakịrị abịakọta ama m na ị na-afụkwa mmụọ na-afụ gị but nke bụ eziokwu ebe ahụ na m abịago asị m ihe ọma mekwere gị nwa ịbịa meet mekwere anyị nwa abịa anyị anya ka anyị ji wee buru ihe na 3 wise men jere efu Jizọs wee kporo ngwongwo na ngwongwo anyị dịkwa 3 wee bịa ije 3 wise men ifu ka anyị si kporo ngwongwo na ngwongwo wee bịa ma frankincense dị ya ma ego oyibo na ya ma ji dị ya anyị zuru ezu Chukwu m eke m onye ka marịa ihe a na-arị ụmụ Igbo bụ na ihe anụnwa ụmụnne nna abụọ na-agbagharị maka ijikọta Igbo ọnụ n'ọbatakwana n'Igbo onye zuo ori si jide ya mee ihe a na-eme onye ori sirapụ obodo osi na-achọrọ ije emebi sirapụ obodo n'onye ahụ ọkụ ya bụkwa divide and rule ahụ emeketezie nye ọ bụrụ na ọ bụrụgo na ọfụ o nwere nke m furu eposturu mmadụ ese ndera m ya sị na onye nwa zuru ohi gaasị n'ihe ala ka onye nwa zuru ohi na onye ihe ala zuru ohi gaasị na Lagos mmadụ ese ndera m nsị ya ọkwa agụghịkwa n'ihe ala na o nwere obodo enwero ndị nwere ndị ori na ori dịba na Baịbụl ọ dị si kwube na onye a bụ onye ori achọrọ m ibu ụzọ kwuo okwu a ọ bụrụ ebe ya bịa n'akwụkwọ nsọ edechelu efukwa ebe a sị na onye ori ewepụta n'ụzọ ndị ori wee wudo onye ahụ wee tibi ya tisho wee nọ n'ụzọ Good Samaritan wee bịa wee mee gịnị wee buru ya jegbu ụlọ ọgwụ onye ori ka mere onye ahụ ibe aha ihe nji wee kwuo okwu a bụ ndị be anyị bikonu deemenugunu si eme ka Igbo na-anọkọta ọnụ mana tirini m ọnụ tibe mkpu a na okenye abịakwuo na-alụ tibeni mkpu si eme nwa na ome akpụrụ obodo n'ọnụ n'ọkwa divide and rule dịka nwanne nwoke kọwara ya onye pụta sị gị onye Ebonyi onye Anambra onye Imo ihe anyị na-eme ihe anyị na-eme mgbe ahụ nkewa ka ị na-enye maka na ụmụ gị na-anụ ya na-asị azara ndị abụ ndị kwuo n'Igbo onye Igbo ịbịa na Igbo ikwuo ebe isi abụ m nwata nwafọ Okoye ihe ala otu a ka isi akọwa mgbe ekwutezie wee jụọ gị ihe ala nwa ọdịdị n'ebe Anambra bụ o wee bụrụzie aha abalị ka o wee jikọta anyị ọnụ ọrịa o nwere ihe ọzọ ọkọ nwere ndebe Anambra biko donu nnọnụ Nna TUU mkpadị nka ka nna nwa aka ibe n'ebede nka arụ ya echi gị gị na nka ọ ya esikwa ọ mere nkwụ ike nọ n'ime ụlọ ma nke akpọgodere akpọ nkwụ ike ka nje gburu ya mgbanị ụtanị ka anyị je tụọ nkwụ ka anyị je tụọ nkwụ na ihe niile dị ya ihe niile zuru oke n'ụlọ nna anyị o ihe anyị na-eti mgbu ya bụ maka njikọ n'otu na nnọkọta ọnụ o ka m bịakwanị ka m banye na okwu m n'otu a ka esi eme ya o ofu onye na-asị ị na-ekele m agadi nwoke ị kaala ọ bụ gị na-aka ọmụmụ ya na-aka na ị na-eme ka ọ gị na-akazi were gozi gị iwe na nna aka ngwa bịa na ka anyị kwụ n'ihu obi wee gozi ụbọchị taa maka ọmaka kedu ahịa anyị zụrụ bịa rekwe azụ ka ndị vidiyo unu fụ ụzọ Chukwu okike abịa makere nwoke ke nwaanyị ma onye o ji eke ma onye o ji eke amara ya ụmụnne m jiri obi ọcha eri ụtụtụ ka ọ kpọtere nụra gwa nna ya na-abịa nsị onye si n'ụzọ ije wee chọrọ m bịaba n'agbanyeghị na m na-eje eri nji ndebe anyị kedu ihe ọ ga-eji duziri m ọsịsọ o butekwuru nji nwa ka ọ na-abịa
Chukwu anyị na-asị gị nwa bụ Chukwu ụkwụ unu ji wee bịa ọlụlụ unu ga-ama mma ọlụlụ unu ga-ama mma enyemaka unu na-enye ka Igbo wee mara ebe we si na otu unu si agba mbọ ijikọ Igbo ọnụ njikọ unu na-eme a ga-emecha wee were ya maa atụọ a ga-eji ya maa atụọ a ga-eji ya maa atụọ ihe anyị na-eme bụ ka o wee dịrị ụmụ anyị na agbụrụ na-abịa abịa mma maka na nke emere eme mbụ anyị afara ha agbalịala mana emechara ti ya agbamoke aha ama ndizio agbamoke aha ama ndizio njem niile unu na-eje okporo ụzọ goro eruweru unu isi eje a na-akara nkwa ya ebe unu eso onye ọbụla chọrọ ihe ọ ga-eme unu ihe ahụ ga-eme ya onye sara ndụ unu ga-adị ndụ unu ya adị na-emere na njikọ ọnụ Igbo unu na-eme n'ime ka Igbo dị n'otu enwezi na dịka unu na-eme na Chukwu okike abịa ma chi nke anyị na-efe n'oge eji aka wee jikọ Igbo a anyị gwọrọ mmụọ nọ n'elu mmụọ nọ n'ala mmụọ na-emere ndị niile bụ ndị Igbo ebe n'ebe ọbụla Igbo anọ na gị Igbo gbazuru mba niile ma ndị nọ n'ebe a nọ na gị ma ọ nọ na Aniọma ma ọ nọ n'ebe niile ma ọ nọ na-edo ebe ọbụla onye ọbụla bụ onye Igbo agbụrụ si n'Igbo ma o mere nchefu ma ọ na o chetarazi ya ma ọ na-echetara ya anyị gbajuru nkwụwa na-asị na mmụọ dị otu ahụ anyị si ka iduru ụmụnne anyị dulata anyị ka ụmụnne anyị niile ebe ọbụla onye bi ebe onye bi ya buru ibi ya ma ya mara na ya si na n'Igbo ebe onye bi ya buru ibi ya mana asị mmụọ Igbo ka ịchịkọta anyị ọnụ ka ịchịkọta anyị ọnụ ka ịchịkọta anyị ọnụ were bịa kpasara anyị ndị aghụghọ maka na ndị aghụghọ bịara kpafanye ịbụ nka ịbụ nka ịbụ nka were azụrụ mmụọ niile ga-ebute nkewa n'ala Igbo ma ọ bụ mkpọrọmasị onye fụrụ ihe ọjọọ ọkpọ ihe ọjọọ ịbanye afa ịba n'obodo afa itu n'obodo afa n'onye ahụ bịa ka e mere na mgbe gara aga mụ na-ebidokwana ihe ọzọ asị ndị niile a na-etu obodo afa etu nwa n'obodo afa si ukwu na ihe ọjọọ bụ ihe ọjọọ ntụ aka nsogbu ya rọpọ ya terere anyị nọọnị ya gazienu ihu ọma nọọnị ọ na-abụ dibịa gwọcha ọgwụ onye mentes ọ dịka onye poizin nda were nkwụ nwe onye isi nna ịma na a na-ekwu ya dịka egwuregwu nke bụ eziokwu na Igbo ya achị na mbido ije anyị bidoro ọ dịka egwuregwu n'oge na-adịghị anya Igbo were ọnọdụ fa ndị na-agba anyị mgba na-agba anyị mgba maka ama na ọdịnamma obodo a ụwa esi n'aka Igbo one touch one love supported ndebe anyị gwa ndewoni Thank you, sir. ụlọ elu enyi Jizọs kpọmkwem